Hi, still your friend Oji Ndidiamaka Chinyere. Today I'm going to talk about different parts of the body, how to pronounce them in Igbo language. Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ, ọ ka bụkwa Oji Ndidiamaka Chinyere. N'ụbọchị nke taa, abịara m ka m kwuo gbasara akụkụ ahụ mmadụ dị iche iche. Anyị ga-ebido na nke ndị oyibo, nwa bekee kpọrọ head. Head ka nwa bekee kpọrọ ya, mana Igbo na-akpọ ya isi. Head in Igbo is isi. Forehead in Igbo is ihu isi. Forehead, ihu isi or egedege ihu. Ihu isi or egedege ihu. Ihu isi ma ọ bụ egedege ihu. Ears, ears, ntị. Ears is ntị. Ears is ntị. Hair, ntutu. Hair, ntutu. Hair, ntutu. Eyebrow, nku anya. Eyebrow, nku anya. Eyes, anya. Eyes, anya. Nose, imi. Nose, imi. Mouth, ọnụ. Mouth, ọnụ. Tongue, ire. Tongue, ire. Teeth, eze. Teeth, eze. Chin, agba. Chin, agba. Chin, agba. Neck, olu. Neck, olu. Cheek, ntị. Cheek, ntị. Throat, akpịrị. Throat, akpịrị. Ndewonu ndị ọma m ji eme ọnụ. Asụsụ Igbo dị ụtọ. Asụsụ Igbo ga-adị. Igbo niile bụ ofu. Ọ nụrụ kaara ibe ya. Biko gbaniwenụ m isi aka, tụsasịwa nụ m ozi a. Jekwuonu na nke nwa bekee kpọrọ YouTube. Kụọlụ m mgbịrịmgba, gbanielu m isi aka. Ndewonu.